Ala Chukwu gọziri aka mgbe egede. Onye tọrọ ntọala ya bụ onye a na-akpọ our patriarch Mbiagu more than 1,000 years ago. Ọ bịara, he was a big hunter. Ọ bụ nnọọ onye ọrụ ugbo, bụrụkwa ọchụnta. Otu ụwa si aga mgbe ahụ, ị ga-abụ first and foremost, ị ga-abụ nnukwu farmer. Nke ọzọ, a ga-enwe ihe eji mara gị apart from farming, which was a general occupation, a common occupation among the populace. During the hunting season, ọ na-apụ ibe ọzọ, ibe enwere oke ọhịa wee na-achụ nta. Mgbe a ka o ji shi Achina in present day Aguata local government, were bịa this side of ala Igbo mgbe ahụ. And ọ bịa na nta ahụ were chụsa nta, bịaruo hụ etu ede na dị, were taiga ji a na-akpọ ji mbụ ala. Ọ tara na ji a, at the end of the hunting expedition, ya alachiga back to Achina. Mgbe a na-agbajiga ha mgbe ọzọ a ga-eme, ọ na-abịa nta, ya bịara hụ ji inu nga ọ tara ya. It blossomed, apart from blossom, ya gbubo no, were gbubuto ji tara ya n'anya. Nga o mekwara n'ihe a bụ ebe anyị na-akpọ ALANDISHIE mata alias Eze Urualla. Ogbe Urualla bi na kọnkọm ebe a biketere ebe a nso, about 400 meters from here, from Eze Urualla. Ya na-akpọ abụ URU Eze Urualla. Nga aka ogwugwe ji a were buto ya ruo eruo nnukwu n'anya, ya werezie kpege beside ya na ya ọga ebi ebe a. He settled down, were bazie ebe ahụ nọ Urualla. That is, also benefit from the land, profit from the land. Urualla. Na aha onye aha bara ebe a Urualla bụ Mbiagu, dịka odum si kwu nna anyị. The founding father of Urualla as it is today. Mgbe ahụ bara Urualla, about the origin of our name. Yeah, make way. Wow, settles there. Long wine up. Wine up, all over where Mutara is the mayor as a wine. She knows that she is the mayor. Akole Uzu Nago. The founding fathers of Eze village, Urualla. Uzu
meziri ntagharị ahụ na-aza Ozuome Urualla. Ozu Akọlị megharịrị ọkwa village, the largest village in Urualla. Ebe ahụ local government headquarters dị. Ha na Eze Maazị bụ Ovunne. Nwunye nke ọzọ ahụ mụtara Ozu, mụta Agọ. Ovunne bụkwa Ovunne ji Agọ na Ozu. Ndị ụmụ Agọ mezie bụrụ na-aza ụmụ Agọ. Ya bụ traditionally ihe anyị dịbụ 4 villages nọ n'Urualla. Very population anyị ruru ọbụghị karịrị by the last census projection. I dị 45,000. Now the old Olu province, I was third largest after Igbo. Awi Demini, I was third now in population, now old Olu division.